eme ya nọ na-akụ elekere asaa kpọmkwem kwa ụbọchị Fraịde niile ebe ahụ ya nọ wee na-enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche na ala anyị dịka o si adị. Ekele m onye ukwu kele onye nta. Taa bụ eke ga-eketere anyị ikpe ọma, ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ebe ọ bụla ị na-azụ afịa nke ọ bụla ị na-eme nọ na ọrụ bekee ọ ga-adịrịrị gị na mma. Kemgbe ụtụtụ ka Ajịbọ Odogwu na Nneọma nọ wee na-eme unu obi aṅụrị. Anyị eme na ya gaa ọfọ ka ihe niile wee na-eme dịka o kwesịrị maka na mbugharị ka eji elewa mkpi. Anyị gụpụtasị ụmụ isiokwu ụfọdụ dị na akwụkwọ nta akụkọ. Odogwu mana Odogwu kara aka. Odogwu anyị wegasịrị na ụlọọrụ akachara aka Amechi Ugwuele Nwaohodo anọgoro Nwaohodo ewee kọgasa dịka o si dị. Ununwa bụ ndị na-ekiri anyị na Solid FM na Facebook maọbụ na Kpakpando TV na YouTube. Ununwa atinye ezite ozi nke unu na-akpọ anyị ga-eyi na akara ekwentị ga-eji were ya na aka anyị si eme ya. Nneọma na onwe ya na-egoli. Ama m na ya na Ajịbọ metara ụmụ ife afọ. Nneọma asara gị isi taa? Ọ sakwara m ya ka ọ na-atụsa m mana ịma na nwoke dị mma. Ọ sara gị ụtọ, ọ sara gị mma. Ọ sara m ka o si adị m mma. Odogwu pụrụ iche dịka unu na-esonye anyị n'ụlọ mgbasa ozi Solid 100. Anyị bụ eriri ọnọdụ anyị ga-ebubatara unu mmemme dị mma ka o si ada ma na-akpọtụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Ọ dago ka o si ada ebe anyị na-anọ akọwa ọtụtụ okwu dị n'akwụkwọ nta akụkọ n'obodo anyị bụ Naijiria. Wee na-asị dịka ị na-esonyere anyị, ọ ga-adịrị gị na mma. Nwaohodo kere ndị Ọhodo. Ndị Ọhodo kere m n'ụlọ Ọhodo na-abụọ amagwa m na ọ dịghị na dịọịta anụ Igbo bụ Igbo. Ana m ekene unu gbakọ ka anyị nyochaa ihe mere na be anyị kemgbe ụnyaahụ rute taa ka anyị tinye ọnụ marụ ka o si wee dị. Daalụ. Abụ m Chizzy nwa ogbe ka gbaa nọ Nkanụ maka na Nkanụ bụ otu anyị na-afịapụta anyị na-aga n'ihu kpọmkwem ka anyị lee na aka anyị na-adị. Abụ m Chizzy. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira per square meter. Oh yes, 12,999 naira per square meter. Every exotic Italian tiles and slabs, marbles tiles and slabs, vitrified and ceramic tiles, puppets and tombstones, and over 200 shades of ceramic tiles, puppets and tombstones, and over 200 shades of colors to play with. Maldini Marbles Limited. Perfect finish at an unbeatable price. White paint. Hey, Dorado, vitamin F. Now, take your data by Intel Soul. Guess how much? More gets you so much more. Introducing Agile More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the widest 4G coverage. Airtel, the smartphone network. My neighbor Casey and I, we gel perfectly. We support the same club. Our taste in music, totally in sync. But there's one area where we differ. So, His peak filled milk, but it is low in cholesterol. I, on the other hand, I love my peak full cream milk because it is rich and creamy. So, choose your peak today. Reach for your peak. Hey, Dorado, vitamin F. Now 10 gigabyte data just land by Intel Soul. Guess how much? 3,000 naira. 3K. Whether for 10 gigabyte data. You so happy? Make I add extra stock. 5,000 naira will give you 20 gigabyte data.
That's right. With Agile Data, just a little more gets you so much more. Introducing Agile More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the widest 4G coverage. Airtel, the smartphone network. Are you a real estate agent or do you want to become one? Here is the good news for you. Verimas Investment Limited invites you to its mass recruitment of real estate agents. Oh yeah, man. 21st April 2021 at GCV at Verimas Food Service Restaurant, Green Bowl 49 Club Road, opposite Coal City Estate, behind CBN, Obara Avenue, GRA, Enugu. Time by 9 a.m. For more inquiries, call Joy on 0905 999 2516. 0905 999 2516. The following stakeholders from Enugu East Senatorial Zone are by this announcement. You have this song, right? You get it. Serving and former members of the National Assembly, former governors, former ministers, serving and former members of the Enugu State House of Assembly, serving and former members of the Enugu State Executive Council, serving and former local government chairmen, serving and former members of all political parties in the state, permanent secretaries and chairmen of MD8, among others. Venue, late Igwe Edward and Naji Palace, Nike Enugu. Date, Sunday 18th April 2021. Time 2 p.m. Signed, Right Honorable Edward Uchenna Obosi, Speaker, Enugu House of Assembly. Now, where's that the big note? Today, woke up by 5, went to work, did my job, then my Oga's work, then Oga's work, came home, made dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Dubic malt. Dubic malt, crown the moment. Ọ dị mma ka anyị gbapịa ọsọ ozigbo ọ bụ oge inyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege abụrụ na nwere ike ije na Facebook wee jee zite ozi nke gị wee fụgasị ka o si ada kirikwanụ ka anyị si eme ya ma ọ bụ ije na Kpakpando TV wee kirie ya. Anọ m ebe a, Chizzy Andy Ajibọ na ebe a, Nneọma na ebe a, Amechi Ugwuele bụ onye ga na-akọwa ụmụ isiokwu ole na ole nke dị na isiokwu akụkọ nke anyị ga-ewepụtara unu nọkwa ebe a. Mgbapịa ọsọ akwụkwọ nta akụkọ Punch na-ekwu mmiri ara ehi, mmiri mkpụrụ osisi nke bụ ọnwa ugbu a ka a na-akọwa na obodo Kano na-ekwu na mmadụ 10 anwụọ na pii, narị mmadụ 4 nọ n'ọgwụ na Lagos, Cross River, Sokoto na ebe a niile ka a na-ekwu na ofu mmiri mkpụrụ osisi bụzikwa ihe na-abụzikwa ọchụ jara ndị mmadụ ugbu a, na-egbu ndị mmadụ ọchụ ugbu a. Na Kano a na-ekwu na mmadụ 10 na maka mmiri mkpụrụ osisi a ebe obodo Lagos, Cross River, Sokoto na ndị ọzọ were narị mmadụ 4 nọ n'ụlọ ọgwụ ugbu a. Anyị anaghị alụ ngwa ya, anyị ji aka ya alụ ya. Ọ bụghị anyị wakwuru ya ọgwụ ndị IPOB na-agwa ndị DSS. Ofu obere nwa gbara na ha anaghị egote ka na ha na-alụ na ha anaghị egote na ha na-alụ ya, na ha ji aka ya alụ ya. Ọ dị ha ka ndị IPOB na-agwa ndị DSS. Nwa dị ọnwa 4, ofu obere nwa nwoke dị ọnwa 4 ka a na-ekwu na ezuru n'akwa ime akwa nne ya, ime akwa nwa imi nọ nne ya na obodo Imo ka nke a mere. Nwa dị ọnwa 3 sọsọ, nwa nwoke eje n'ebe ebe ọ dina na akwa nne ya n'ime ụlọ nne ya wee buru ya. Ọkwa nke a bụ ihe a na-anụ na dịka ndị akwụkwọ Punch si ede ya na o mere n'Imo. Buhari anatago ka ọ nachara mkpụrụ ụbọchị 15 na UK ebe o jere igbu onwe ya na ọ natago.
ihe a na-ekwu ya bụ ọchị obodo Naijiria ọwụchigo. Ị gaghị abụ isi ala Naijiria ma ọ bụrụ na ndị Rivers atụnyere gị. Ọkwa agwụ ike na-ekwu nke a na-enweghị onye ga-abụ onye isi ala na Naijiria na ọ bụrụ na ndị obodo Rivers abịaghị onye ahụ aka wee tụnyeli ya. Ọ bụ ya bụ ole na ole a ka anyị kwuru. Ndị Punch na-edekwa wee na-asị na ndị a na-alụta aka dịka ndị na-eche efi egbukwa ọzọ na Barakpa na ugbo ndị Barakpa nke dị n'Ọyọ. Ole na ole a ka anyị ji amechi akụkọ ifo ha na-akọ ma akụnyere mbe ma na-enye bụ akụkọ ozuke maka na mbe ya dọrọ n'akụkọ onwe ka ọ na-adị. Nke bụ eziokwu bụ na onyeisi ala natara anyị na-asị ya onye ije nnọọ. Chizzy anyị ma na-egbu olive ahụ onye ije nnọọ, anyị na-asị onye ije nnọọ. Mana nke ka nke bụ na ije o jere anyị niile maka o si wee jee ya bụ ije, etu ndị obodo anyị ụfọdụ si wee jee wakpo ebe ọ nọ wee na-eme mkpọtụ ka mba ụwa n'onu ha, ka anya bụ nwa amadi n'onu ha, na-asị ya nachite azụ na be anyị, gwa onwe gị na be anyị. Ego niile amapụtara ga-eji wee rụzie ụlọ ọgwụ dị na isi obi ọchịchị obodo anyị na Aso Rock, kedu ebe ọ dị? Ọ bụrụ na ịrụrọ ụlọ ọgwụ ị ga-eji wee gwa onwe gị, kedu uru ọ bara ị na-eje ebe ọzọ ndị ọzọ na-achị achị rụrụ na ndị a na-achị be ha ị na-eje bụ ndị doziri obodo be ha, je dozie obodo gị ha na-ekwu. Mana ụfọdụ abịa tinye ya n'ụdị ihe ndọrọ ndọrọ. Mana anyị na-ekwu bụ na ka anyị were eregụọ ize anyị ọgụ, ihe niile e kwuru n'ihe a nwere ebe ọ na-arụje aka ka ndị mmadụ mara na ihe a na-ekwuru ebu ka ihe dịka ọ dị, ihe dịka ọ dị anyị amadị na-enwe ụdị nsogbu a. Abịa na nke ọzọ, amechi asị na mmiri mkpụrụ osisi na-egbuzikwa ndị mmadụ. onye aka na-abịa nke mmiri mkpụrụ osisi na-egbu mmadụ. Ịrọfugo na o nwere mgbe na Rivers steeti mụ aka nọ Port Harcourt, ndị mmadụ nọkọtara nwụọ. Ọ bụrụ na ụdị kaikai ejere bute, amara m onye mechara ya tinye ya ihe na-egbu mmadụ ka o wee kaa aka. Ọ bụrụ na ihe ha na-egbu mmadụ ebe a chọpụtagoro maka ọya niile a chọpụtara ihe na ihe bịa, ọ dị ka agwụgwọ nya bụ ọya. Ebe ama ihe na-eme ha, ekwesịrị ka eje mara ndị butere ya, ekwesịrị itinye ha n'ụdị ihe ntaramahụhụ. Maka na ihe mmadụ ji ego wee na-achụ o wee taa isi mmadụ, ọ ka ha sịrị ha marọ enyocha anya ọfụma ha mara ma ọ bụ na ihe mberede. Eche m na-ewere n'ụlọ ọrụ dịka NAFDAC na-enyochagasị ha na-atị ka a mara ma ihe a ma ndị NAFDAC amakwa na ebutere ihe a ma onye ha nyere ikike ka ha bute ka ọ ha butere onwe ha na-eregharị. Ọ bụrụ na ihe dị uru afịa gbara onye na-abụ uru akwa aghọm ịfụgo ya ndị mmadụ anwụgo ka enyocha anya ọfụma ka ọzọ ghara ime. Abịa na nke ndị IPOB, ha sịrị na ha anaghị egote ngwa ọgụ ha ji aka ha arụ. Ihe ha na-ekwu nwere ike ịbụ eziokwu, amarọ m, esoro m ha. Onye ọcha ekwuru etu masịrị ya isi ya nọrọ bịa. Mana ka anyị were na eziokwu. Mana ihe ọzọ nchọkwa ka ndị nchekwa obodo anyị mata bụ hapụgodo ndị na-arụ na ndị ahụ arụ. Chizzy anọkwa ma mbọsị na asị na onwe moto ha nwudere na egbe ewetara na 77 77 AK-47 ndị nchekwa obodo nwudere moto a o si Libya abịa. Libya bịa ghasa ngwa ọgụ niile ha ji ya anụ. Onye ọbụla na-ere ngwa ọgụ ọ bịara Libya, onwe ihe ọzọ ga-echewe bụ etu ọ ga-esi wee smogụlụ, that is zubata ngwa ọgụ a na Naịjirịa. Mana ka ezi ka ndị IPOB ji kwubezikwa n'ime maka ngwa ahịa ebe a sị na ha anaghị achọ okwu na ha eji ngwa ahịa ọkụ ha kwuru ya. Onye si gị na ọnya ma na-anụ eji ngwa ọgụ, eji ngwa ọgụ eji esi nri. Onye nwere egbo ji esi nri. Mana ha sị na nke ha bụ na ha ji echekwa onwe ha, na ha ji echekwa be anyị. Ọkwa ndị
gọvanọs na ndị South East ụfọdụ ezukọgo wee wepụtakwa otu agha ndị nchekwa ewepụtago mana o bidogere n'ọrụ anyị fụrụ etu ọ ga-esi wee jee ọrụ ọkwa egburu ndị mmadụ na-ebarakpa ihe anyị ma bụ ndị ọbụla ọ bụrụ ndị gọvanọ ọ bụrụ nke ịma ihe ndị Igbo na-ekwu ndị be anyị na-ekwu ndị South East na-ekwu ọ bụ ebubo agụ ọ bụ Eastern Security Network ma ịnakpu obe gị ịlara ụla nchekwa zuo oke abịa na akwụkwọ nta akụkọ nke Vanguard aka na-achị Benue steeti ya bụ Samuel Otom pụtara na-asị na ụmụ obodo anyị ụmụ nwoke na ụmụ nwanyị si obodo anyị akaji ndị Boko Haram kaji na ha ruru 10,000 na ụmụaka nwoke na nwanyị akaji ndị Boko Haram kaji na ha ruru 10,000 ka a na-ekwu ndị gọọmenti etiti ala anyị enyego iwu si ka amalite wee na-edebakwa afa n'ihe gbasatara NIN ya bụ na ideba afa n'ihe gbasatara NIN na ọ ka na-aga n'iru na a ga-ebidokwa ya ụbọchị 19 nke ọnwa April n'afọ 2021 maka ideba afa n'ihe gbasatara NIN ka a na-ekwu Chizzy agụgo okwu rara isi onye isi ala anyị nnọọ dịka o jechero inye onwe ya INN bụ akara eji mara ndị mmadụ n'obodo ya bụ ndị bekee na-akpọ ya National Identity Number eji ama onye bụ onye na mbido afọ anụnwa ka ndị gọọmenti bịakwuba okwu ideba afa ya bụ a sị na ya bụ ihe ka ga-amalitekwe ụbọchị 19 nke ọnwa April anụnwa anyị nọ n'ime ya ndị otu ndọrọndọrọ ọchịchị APC na ha etinyego ụbọchị a ga-eme asọmpi nke ndọrọndọrọ ya nke izizi na Anambra steeti ndị otu ndọrọndọrọ ọchịchị APC ha etinyego ụbọchị a ga-azọ nke izizi ya bụ ihe ndị bekee na-akpọ primary election gbasatara aka ga-achị Anambra steeti ha tinyere ya ụbọchị 26 nke ọnwa June ya bụ onye ga-azọrọ ndị ga-eji ọkọlọtọ APC zọọ ọchịchị Anambra steeti ụbọchị 26 nke ọnwa June ka ha tinye ya bụ ịma na ihe niile nwere oge ya ugbu a bụ oge ndọrọ ndọrọ ebe dị iche iche mana a ga-emechazi nwee ọtụtụ obodo niile nwee oge dị iche ha ji eme nke ha n'oge mbụ a na-abịa otu ụbọchị atụọrọ prezidenti ụbọchị ọzọ na-esi ya atụọrọ dịka izuụka na-esi ya atụọrọ ndị gọvanọ etu a ka esi emebe mana a bịara ụfọdụ ejewe ụlọ ikpe ekpegide ikpe mgbe eji ghasa ha nke emere eme ịtụrụ aka ịhọpụta onye ga-azọrọ ha ọkwa ịhọpụta mana ihe na-achọ ikwu na etu a ndị a bidoro nke ha na ọkwa onye a bụ nke mbụ ihe a ga-emegodu ka ha wee mara onye ga-eburu ha ọkọlọtọ onye ga-azọrọ ha ọkwa ndị PDP ga-emekwa nke ha ndị pati ọzọ ga-emekwa nke ha abịa na nke ọzọ ekwuru kedudu nke ọtọm kwuru ọtọm na-ekwu bụ eziokwu aka onye ka amadụma ndị eji ma ha dị ndụ ị na ha efugo 10,000 mmadụ ndị Boko Haram ji na-abịa na ndị ntorobịa ndị na-eto eto ụmụaka na ndị na-eto eto 10,000 kwa ka a na-asịkwa na ha dị maka kemgbe afọ 7 ebidoro atọrọ ndị ụmụ akwụkwọ ndị ka lia ka nọ na ihe na-eme bụ ha tọrọ gị anyị ga-anọgide ebe ahụ atọrọ onye ha tọrọ Chizzy amatọ gị anyị ogbo ka agba ha mere onye ha tọrọ ị ga-anọgide ebe onye ha nọgide ebe ahụ o kwenye n'ihe a na-eme ikwenyere egbuo gị isoro n'ụwa ya ụfọdụ ga-eje ebe ahụ wee fụ ha na-eri nri karịa ka ha si eri na be ha na ha na-enwe ego karịa ka esi enwe na be ha maka na ọ ga-nwekwa ụmụ nwaanyị na-ebe ahụ ha na-abịa kpụrụ anụwa ha n'ike ha mechaa ha esowe ha ịghọta maka na obodo adịrọ mma ndị na-achị achị mebie obodo ndị nnupụ isi nye ndị a na-achị achị ihe ndị na-achị achị enyere ha
ekwenyewo n'ihe a na-eme ọ ụdị ya bụ ihe na-ebutecha ihe ahụ mana o nwe ka ọ dị ka a gbaa mbọ benata ihe a niile maka na ndị a na-ekwukwanụ nwe nne na nna nwee ezinụlọ ndị na-achọ ha amara ebe ha nọ kedu nke ọzọ ọ dị m ka Ezinne nna m ochie akụkọ m jikwa bụ nke si na The Nation. The Nation akụkọ atọ ka eji n'ebe ahụ gọvanọs gbaa gburugburu n'ala anyị Naịjirịa na-ayọ ka ndị ọrụ oyibo kwụsị ya bụ abụba ọlụ nke ha gbagoro ya bụ akụkọ izizi nke ịbụọ wee bụrụ na akụkọ Nation ka m ji ebe a Adams Gani wee sị na Naịjirịa nọ na mbagharịa maka nhazigharị nke a narị na ọ sị na ya bụ nhazigharị so n'ihe na-etisasị obodo na o so n'ihe na-ebute gbagharịa n'obodo. Gani Adams bụ ààrẹ kakanfọ nke Yoruba bụbụ onye isi ndị OPC ọchịagha ha. Nke a bụ nke ịtọ. Nke a wee na-asị onye na-ekwukwa nke a bụ gọvanọ Otom of Benue steeti. O wee na-asị na Naịjirịa enweghị ndị ọchịchị obi siri ike na ọnya mere ihe niile na-eme n'obodo ji wee na-eme. Otom sị na enwere Chinekele ndị ọchịchị anyị na obi esi ihe ike ịghọtara na obi esi ihe ike mana ihe a bụkwa eziokwu n'ụdị nke n'ụdị dịka na ọ bụrụ ya bụ na-ewe ndị na-atụ egwu ọ bụrụ na mmadụ ka o si wee dị ihe a dị ka o kwesịrị ịdị mana ịma na abịa n'ala Igbo ọtụtụ ndị mmadụ na-ekwusi na ndị na-achị anyị n'ala Igbo na ha macha ihe ha ga-eme mana ụjọ ekpọrọ ha na atụwa ụjọ na kedu ihe bụ na mmadụ ga-anọrọ bịa ndị mmadụ akpapụ ya ụfọdụ na-arụtụ aka sị na ọ bụ na ụjọ na-ewe ndị tinyere ha n'ọrụ ụjọ na-abụrụ ndị obere ndị obodo ndị ọzọ ha na-atụ ụjọ na ọ bụ na ha mee ihe ndị a chọrọ ndị ahụ ewepụ onye ahụ na nga na-agwa gị ebe a bịara sị na onye agbara ọsọ onye gbara mmadụ nke anọ eme chachadụ asịza na onye a bụ onye nke mbụ ịmara ụlọ ikpe fụrụ onye ka ụlọ ikpe dị n'aka ndị onye anyị afụgide gị ihe n'obodo a ihe anyị ma bụ na ọ bụrụ na ihe dịka o kwesịrị ịdị na anyị pụta ebe a Chizzy ekwuo okwu anyị kwuo ya ka anyị si wee ghọta ka o si wee dị ọ bụrụ na ndị mmadụ na-eme ihe ha kwesịrị ime etu a ka o kwesịrị ihe adị ka o kwesịrị ndị mmadụ ahụ bụrụ ndị obodo ọ bụrụ na ndị obodo nọkọta mmadụ na-abụ na ofu ya eje chịkọrọ ofu ya si na ọhawa ndị obodo agbachi nkịtị ndị obodo ndị obodo ha ma ji amị ndị obodo ha ji ndị uwe ojii polisi ndị obodo ha ma ji kọt ime ndị ma mgbe ha bịara ndị gọọmenti ma ihe ha bịara were ihe niile eji amaja mmadụ iyi mmadụ egwu tinye n'aka onwe ha mana ndị uwe ojii a na ndị agha anyị chere na ha bụ mmadụ na-ewe ebe ha si ha na-afụ ihe a niile ya na-afụ onye uwe ojii ga-anọ n'okporo ụzọ bodo mmadụ ihe omerọ onye maka ị na-asị na onye maka abịa kwuo ihe dị n'eziokwu. Nsogbu adịrọ ka anyị gụpụtakwuo ofu akwụkwọ nta akụkọ tupu anyị enye ndị mmadụ ohere ka ha tinye ọnụ na nye bụ okwu. Ya bụ akwụkwọ nta akụkọ nke Guardian a na-ekwu na Obaseki pụtara na-agwa ndị federal gọọmenti ya bụ gọọmenti etiti okwu si ha na ha kpasị na ya bụ ihe Obaseki na-ekwu chete na Obaseki bụ aka na-achị Edo steeti. Ọ na-agwa ndị gọọmenti etiti si ha na ha kpasị na agwa ka a ga-asị na ihe na-eme n'obodo anụnwa adịghị emetụ ha. N'ofu akwụkwọ nta akụkọ ahụ ka a na-agwa anyị na ndị bụ egbe gbagburu ndị uwe ojii atọ na ebe a na-akwụ enyocha ụgbọala. Ndị bụ egbe gbagburu ndị uwe ojii atọ ebe ndị uwe ojii na-anọ akwụ echekwa ma na-enyocha ụgbọala na Ebonyi steeti ka ya bụ ihe mere. Ka a na-ekwu ka a na-ekwu onye isi ndị uwe ojii ya bụ ihe ndị bekee na-akpọ IGP onye isi ndị uwe ojii ekpebigo si na ọ ga-agba mbọ wee fụ na ndị uwe ojii nwere ntụkwasị obi n'onwe ha yanakwazi na ndị ọzọ dị iche iche. Onye isi ndị uwe ojii apụtago ma kpebie na ọ ga-agba mbọ fụ na ndị uwe ojii nwere ntụkwasị obi n'onwe ha yanakwa ndị mmadụ inwe ntụkwasị obi
na isi ndị uwe ojii. Amechi ka nke a na-abịa ka ofu na-apụta ịma na ụnyaahụ ka ndị isi ọhaneze kpọrọ ndị akụkọ wee gwaghasị ha okwu dịgasị iche iche ebe a ka ha nọ wee na-asị ndị ọchịchị etiti ha ebidokwa n'ahịa a na-agwa ha ewe mmiri ọhaneze bụ ihe na-ekuzi na-agwa ndị ọchịchị etiti na-asị ha nke ahụ na-akwụ ndị Punch bụ ndị dere ya na ndị ọhaneze na-agwa ndị ọchịchị etiti ha wakwala awa bido ahịa ha na-agaghị emeri maọbụ a na-agaghị ewe onye meriri mana ya bụ eziokwu mana abịa mana anọkọta dịka ha kpacha anya na-eme ka ha bido agha maka ihe ọ dị ihe anyị na-ekwu onye funye ga-eso okwu ya emekwana ya mụdụ ibegoro ya na-egwu mana ọbịa na-asị ọ na ndị a marụ na ihe ha na-emegasị bụ ihe dịcha ka ị nwere ike ibido ọgbaghara n'obodo n'elu ihe gọvanọ Edo steeti kwuru ọkwa anyị na-ekwu mmadụ ike obi kwuo eziokwu si ndị na-achị achị emezina Edo ọkwa kwuru si ndị na-achị achị emezina ka ọ na ihe na-eme a na-emeta ha mana o kwuchara okwu a ọfụma ihe ọka ekwu bụ mbụ ọ ka sị na ikweta na ha na-eme ihe adịrọ mma gosiri na ndị ama na ha na-eme ihe adịrọ mma ị na-anụ maka gọvanọ bụ otu onye n'ime ha ha emezina ihe adịrọ mma na ọ na-emetụta onye ọbụla mana ọ dị emetụta ha ka o si emetụta anyị nwa bụ ndị nkịtị nke a wee gaa ihe ọha na eze na-ekwu bụ eziokwu ka m gwa gị Chizzy onye amara onye marụ ọgba aghara mekata wee bido n'obodo a omenwekwa nkwụsị omenwekwa etu a ga-esi wee bịanye ọnya bụ ọkụ ma ndị na-achị na-eme ka ha kpacha anya achọnya bụ ihe maka na ịnarụ mmadụ oke ruru ya mmegbu nzodo mmadụ ọkpa n'ala zodo onye ọkpa n'isi zogide ya n'ala ya bụ ihe na-ebutecha esemokwu ka anyị na-ekwu ka anyị niile were nwayọọ ka ofe rọrọ arọ anyị nabata gị ọfụma wọchọta ma eche ndebe anyị oge erugo mgbe unu ga-etinye unu na nya bụ mana tupu anyị a na-emepe nya bụ igwe okwu ka anyị lafịa eji n'ebe ọbụla anyị na-adịka Specially invited to the RCCG Southeast Workers and Ministers meeting. Sing the Father's blessing. The Father's ọhaneze ọ na-eteta n'ụlọ anyị tetawago n'ụlọ ka ọ gịnị mba onye ọbụla ga-emecha teta n'ụlọ onye ọbụla ga-etetekwe maka na ịma na amarụgo na ọ bụrụ ihe a na-ayọ biko ga-anụ ọ bụrụ ihe a na-asị mana echebu na ha na-atụ egwu na ndị wutiere ya bụ na ọhaneze iche na ha na-agba ike ịrụ ọlụ a ha chere ịrụ mana ikwu okwu n'ọnụ ka ime eme okwu ọ na-ada ụzọ okwu ọ na-ada okwu bugodo ụzọ gwa na otu a ha chikwe na ọ dị mma okwu bugodo ụzọ mana a na-ekwere eche m na ihe mbụ ha kwesịrịgodo ime bụ ibu ụzọ dozie ka a kwesịrị ibu ụzọ dozie ka ha na ndị ntorobịa mezigodi eche m na ihe ha kwesịrị ime ezinne ka ihe gbasara ndị ọhaneze mana ịkwadoro ihe a ha kwuru nke a ha kwuwere n'ọfụrụ a aghọtacha ihe ndị ọhaneze na-eme aghọtacha ma ọhaneze ndị nke aka ha ga-eje oche ka aghọta ọ dị mma mana ihe ha kwukwe dị mma na nsogbu dakwa na ọ ga-emetụta onye ukwu ọ ga-apịawakwa onye ọbụla azụ ihe a ha kwukwe ọ ga-apịawakwa onye niile azụ mana onuwa bụ ụmụ nwaanyị na-ahụ fruit juice ekwe na anụ na mmiri mkpụrụ osisi na-egbuzi egbu maka anaghị ejiri ike ịghọtago na ụmụazị a na-enye ụmụaka ka mụnwa na-elepụrụ anya maka na a na-egoro ya ụmụaka nọ ihe eji emeda ụmụazị olu ụmụaka ka mụnwa na-enyere anya maka na anyị nwabụ ndị okenye ekwesịzị ị na-aṅụ ndị okenye ọ gị ụmụ nwaanyị akpọrọ ụmụ nwaanyị ụfọdụ pụọ ọ maka na igwe ezi nne
akpọpụ ha ebe a na-eje azụ ọnụ ebe a atụ aka nke ọzọ mgbe ị mara na mụnwa bụ ụdị ndị ajịbọ na-agbọ mmanya nkwụ ọ da-amụ ụdị ihe dị otu ndị otu ajịbọ ndị ajịbọ na-akpọ ọghaza ndị otu gị ọkpọ ahụnụ ka a na-amasịgbara ọkwa mmanụ na mmanya ọtọ bịrịbịrị na nwere ejikọta m na nwa mụọ nọrọ onwe m maka na achọrọ m ịba n'ụdị arụsị kịta anụnwa n'ụzọ ọtago ka m na-agba afa na nweta gị n'afa kịta ihe nga na-agba gị anwa ndị mma and ịma na onye ọbụla na-agba afọ ọfụma na onwere onye ọbụla kwesịrị ijikọta ya na nwaanyị a na-ejikọta mma mụ chọrọ ịnọ ka mụ na ndị nna nna anyị ha na-akali ọfụma ka afọ inwe agbata nna gị ga-agwa gị ka ije nwụta nwa mgbe ha gwa m na ha ebe nwaanyị ga-agbadebe kemgbe ọgwụ ị ga-ejidezi ọ dị kịta ha agwabeghị m na nje nụta ya na mụ na ha ka nọ agwabeghị m je nụta ndị nna nna anyị ha agwabeghị m je nụta aka nọrọ m onwe m abụ m nwoke na-amaghị nwaanyị kịta abụ nwoke na-amaghị nwaanyị ị ga na-enwe mgbe o ruru mana orube mana kịta ka ọ dị kịta nọ aka bụ nwoke na-amara nwaanyị enwe nri mmụọ ị ga-echọ isi nwaanyị ga-esi elu ya enwe nri mmụọ ị ga-esi nwaanyị esi anyị nsogbu adịrọ mgbe ndị nna nna anyị ha na-ejere ozi sị na nje nụta mana kịta abụgodị nwoke na-amara nwaanyị ọ ka ị gbachara ya maka aka bụkwa n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe anyị na-anọ akọwapụta okwu dị iche iche dị na akwụkwọ nta akụkọ obodo anyị bụ Naijiria. Maazị Chizzy nọ, Watchot nọ, Nnama nọkwazi mụnwa bụ Odogwu n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM nọ. Ihe oge arụ kịta anụnwa bụ ịnabata ọnụ mmiri okwu n'ụdị ka ọ na-ada, mana chete na onwe kachi nabata gị ị ga-ebe nya bụ okwu nkenke maka na oge adụrọ n'ọnụ ka anyị gwa anya afọ gị gwa anya ebe isi akpọ itinye ọnụ na nya bụ okwu dịka ọ na-ada. Afọ gị na ebe isi akpọ ekene m gị, gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Ndụbụisi onye eziri otekwa, gaa n'iru, anyị na-anụ ihe ị na-ekwu. Gaa n'iru. Daalụ, anyị nabata gị ọfụma. Ihe na-ekwu gbasara anyị a na-ekwu gbasara ndị gọvanọ anyị dịka ọtọm na-ekwu enweghị obi ike ma ọ nweghị obi eji ekwu okwu. Ọ kacha njọ na ala Igbo na mpaghara ala Igbo maka na akụkọ m gọvanọ Zulu ka o kwuru okwu dị ike akụkọkwenu Benue na steeti ya ọnọkwa isi na-epụta Igbo na-akpọ dịka ụkwụ gbara ọkpụrụkpụ emechaa mgbe a na-esereti m na-enwere ike dịkịa state of emergency ebe a mana emechara ihe niile ahụ otu awụrụ eke ma ndị Igbo aka a mụrụ akọdị kedụzi ihe ndị Igbo anyị na-ekwu chairman of Southeast National Governors Forum a na-egbu ọkụnyere onye na-arụ ịrụ ụtụtụ a na Ninigo na two policemen nọ na checkpoint ka agbapụ ọkwa na steeti ka ihe niile na-eme nwa mgbe ugbu a kachikwa njọ daalụ Anya abịaghị ikwu Ndụbụisi ga maka itinyela anya n'okwu 0909771 ma 0902311 0705079 afọ gị na-ebe isi akpọ biko nwe ike asị nabata gị gba mgbọsị n'ebe igwe okwu gị dịkwa afọ gị na-ebe isi akpọ ekene m gị dele ọ gaa n'iru, ana m anụ ihe na-ekwu gaa n'iru. Eastern Governors onwere onye ha na-ekwu okwu gbasara ihe na-eme na-ata ha ọ dịka egwu ọsadobe kwuru na anyị na-asụ ihe na-eme na aba anyị na-eje n'obodo ndị ọzọ eje enyere ha aka ọ dogburu ozugbo nke mụ ndị be anyị ndị gọvanọ anyị amara m ebe ha jụ anyị aga ka ngwa daalụ anyị nabatara ọfụma. Afọ gị na-ebe isi akpọ 0909771 afọ gị na-ebe isi akpọ daalụ ekene m gị gba m afa gị kwuo ebe isi akpọ
ọ dị mma ọ ka bụkwa nyocha isiokwu dị na ọkpụrụkpụ okwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche ka anyị na-enyocha. Afa gị na-ebe isi akpọ? Ọ dị mma akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ 08997771100 maọbụ 0900203111100 ịkpọ anyị ịgbarata ekwurekwu gị. Afa gị na-ebe isi akpọ? Ọ dị mma ọ dịzikọ na ayakọtazi ayakọta. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Biko kwụsie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwube ya nkenke o. Gaa n'ihu Ejo ọsọ ọsọ. Ndị ndu anyị ndị mmadụ ata anyị na ọ na-eru ha n'okwu na a na-atụ ndị anyị na-emekọ ihe andọkwana ya ga-eme ụmụ onye niile a na-etinye n'isi ihe na be anyị onwere a na-ekwe na a na-eme maka na onye ha ji ụjọ adara enwe n'elu onye ihe a gosiri na a hapụrụ ya ebe ha na-atụ ụjọ na-ekọ ha maọkwa na-eme ihe ọzọ. Daalụ daalụ. Anya gị ihe kwuru Ejo daalụ. Afọ gị na-ebe isi akpọ? Daalụ ọ ga-adịrị gị na m ekene m gị. Afọ gị na-ebe isi akpọ? Goodness no gaa n'iru. Isi na-atụtọ bụ na akụkọ nke nụrụ banyere onye isi na-achị ezi na ọ na-eji egbe ha na-arụ ọrụ ọ bụrụ ntụ ya bụ onye ga-eji aka ya akọwa ife ọfọ na-edo n'anya ka ndị ọ na-azụ azụ aka ga-eji wee rụọ ọrụ dị adị. Site m na-akọwa na ọha ndị eze ndị Igbo kwuru ka gọọmenti ọchịchị etiti ghara ebido n'agha ọ bụ na ha ma finisi. Ọ bụ na ndị afọ ịna-anya ịfụ ka Fulani kpekperedu obodo nta onwere akụkụta enema na ndị na ọ na-awachọ ibido agha ịfụ na ọ bụrụ ndị dịka oge Biafra na nkịta obi na-eti Europe. Ngwa daalụ. Afọ gị na-ebe isi akpọ? Gịnị bụ afọ gị ebe ka isi akpọ? Rafael ọsọ ọsọ n'oge adọrọ. Gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu Rafael. Kedu ihe ijikwa otu a? Gịnị mere ijikwa ya? Ọ dị mma daalụ. Ọ bụ daalụ biko na-amara na ka o si ada na okwu niile na alụ niile akpara n'ọnụ ka na ndị kpọrọ akpọ ma ndị nke ekwuru atụnyere atụnye bụ echiche ndị tụnyere ọ bụ echiche anyị na Solid FM. Anyị were ofu onye anyị wee na-apachi ya. Afa gị na-ebe isi akpọ? Daalụ ekene m gị n'ụzọ pụrụ iche. Afa gị na-ebe isi akpọ? Oge adịrọ tinye ọnụ nke gị na anyị na-anụ ihe ị na-ekwu. Ọ dị mma biko ka anyị were ozi ọzọ. Afa gị na-ebe isi akpọ? Afa gị Baba otu gaa n'iru. daalụ biko maka ndị na-esonyere anyị ihe mere anyị ji akọpụta nya bụ okwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche bụ ka gị na onwe gị nweta ka o si ada ọ bụrụ ka bịa kpabịa m na nkata nọ ngwa maka na oge adịrọ ịghọtago nya bụ ọ bụ na ị chọrọ ịmata ka o si ada ije ebe a na-ere nya bụ akwụkwọ nta akụkọ dị iche iche igote ya itinye anya na ya maka na oge adịrọ mkpụgharị ka a ji enwe nwa mkpi. Amechi kedu okwu ikpeazụ gị tupu anyị apịacha ọnụ ka na oge adịrọ kwamkwam? Ihe na-ekwu bụ na obodo anyị si wee na-eje kịta
anyị niile kwesịrị ịnachi azụ chee echiche ọfụma malite anyị ga-esi wee hazikwa ihe ọ gawa ọfụma maka na etu o si aga kịta mba ọ dịchara mma. Daalụ Amaechi Nneọma, okwu ikpeazụ gị tupu anyị apịachi. biko Igbo bụ Igbo mụnwa ya asị ka onye ọbụla were eziokwu wee nọgide onwe ya ịghọtago onye ọbụla kwubekwanụ nke bụ eziokwu ma nwoke ma nwaanyị ka ọ wee dịrị anyị ncha na mma o Igbo ọ ga-adịrị unu na mma biko. Ya bụ ebe a ka anyị ga-apịachi ya, mana cheta na onwe ka o si kụọ elekere 8 nke ụtụtụ a anyị ebubetere gị ama egwuregwu ebe anyị na-akọwapụta ka o si ada na asọmpi dị iche iche na obodo anyị bụ Naijiria nakwazi na mba ụwa niile. Onwe ka o si kụọ elekere 9 kpọmkwem anyị ebubetere gị okwu akpụ n'ọnụ dịka o si ada n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Ọ dị mma, anyị ata na akị ji eze biko oge ogologo aka dị na ya maka ụmụ ihe ndị ọzọ niile anyị nwere ike imeba. Cheta na ọkụ elekere anyị 9 kpọmkwem anyị abatazi wee were okwu akpụ n'ọnụ anyị akụbazi oge ahụ anyị ga-ewe ohere wee dọwa okwu agba gị onwe gị bụ onye na-ege anyị wee weziri ohere tinye. Anyị ga-ewepụta oge ka i wee were ke tinye ọnụ. Ekelena m onye ukwu kele onye nta, mana ọkụ elekere ya 4 tata anyị ebidokwa oge ndị Igbo, oge ahụ mbụrụ oche n'oge Kpakpando, oge anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche. Ekelena m onye ukwu kele onye nta, ọ ga-adịrịrị anyị niile na mma. Ngwa ka ọ dị n'alụm Chizzy ka ọ dị.